Gerenụ akụkọ ụwa nke tata bụ abalị 15 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Ngwa chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra ekwuola si na aka ha adịghị n'ogbugbu ndị mmadụ egburu na mpaghara South East. Chete na ndị ọkpa egbe gbagburu ụfọdụ ndị mmadụ bụ ndị gara iwere mpempe akwụkwọ vota kaadị ha bụ PVC na steeti Imo. N'otu aka ahụ, ndị ọkpa egbe wakporo ndị uwe ojii n'ụbọchị Wenezdee kpọmkwem na Atani nke dị n'ọchịchị kansụl Ọgbarụ na steeti Anambra gbuo ndị uwe ojii mmadụ 4. Mana ọnụ na-ekwuchitere otu IPOB bụ Emma Powerful sịrị na aka ha adịghị n'ọchụ ahụ egburu na mpaghara South East, kama naanị ihe ha na-eme bụ nchekwa mpaghara ahụ nakwa ime obodo dị iche iche. Ọ sịrị na ndị otu ha bụ ndị ṅụjuru mmiri ara afọ. Ha apụghịkwa ịganye aka n'arụ nke bụ ịganye aka n'igbu ọchụ nakwa mwakpo ndị mmadụ bụkwa agwa eji mara ndị ka nọ n'isi. IPOB kpọkuru ndị ntorobịa bụ ndị nọ n'ugwu ka ha chekwaa oke ala ha nakwa ime obodo ha megide aka ọrụ ndị na-eyi ndụ egwu bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị ọkpa egbe. Otu a katọrọ aka na-achị steeti Kaduna bụ Nasir El-Rufai maka ọnọdụ ya n'okwu a, n'agbanyeghị na a na-emegide ndị steeti ya na mpaghara ndịda steeti Kaduna. Ọ sịrị na o doola anya na ndị Fulani na-achọ ikpochapụ onye ọbụla bi na mpaghara ndịda steeti Kaduna, mana aka na-achị steeti ahụ na-eleso n'anya. IPOB kpọkuru ndị bi na mpaghara Middle Belt tụmadị na steeti Kaduna, Jos, Nasarawa bụ ndị kwere ka egbuo ụmụ ha nakwa ụmụnne ha dịka ọkụkọ ka ha nupụta n'igwe ma chekwaa oke ala ha, ma ọ bụghị ya na ndị Fulani na-eyi ndụ egwu bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị ọkpa egbe ga-ekpochapụ ha. E nwere ọgba aghara ụnyaahụ dịka ndị ọkpa egbe eruru mmadụ 12 wakporo ụfọdụ ndị ọrụ nwa mgbe nta nke ụlọ ọrụ na-ahazi ntụliaka elu bụ INEC n'ahịa Nkwuihite dị n'ọchịchị kansụl Ihite Ụbọma na steeti Imo. Onye isi oche ụlọ ọrụ INEC na-ahụ maka mgbasa ozi na nkụzi usoro ntụliaka bụ Festus Okoye sịrị na nwa amadi bụ Maazị Okorie Anthony na Nkwuihite kpọmkwem na Amakọhịa Ward nke dị n'ọchịchị kansụl Ihite Ụbọma na steeti Imo. Ọ sịrị na mmadụ 2 ndị ọrụ ha ndị ọzọ na-efu na njinji ahụ jiri n'ụbọchị Tọzdee. N'ihi nke a, ya bụ ụlọ ọrụ akwụsịla usoro ndebanye aha ndị ga-eme ntụliaka elu n'ọchịchị kansụl ahụ. Otu onye hụrụ mgbe nke a mere bụ Chief Okpegbuo sịrị na ha gbakọtara n'ọgbakọ obodo ahụ na nnupụ isi nye ntụziaka e nyere ha ka ha nupụta n'igwe ịbịa debanye aha ha maka usoro ntụliaka. Mana n'otu ntabi anya, ndị ọkpa egbe azọchiri gbakwa egbe aghara ha dukwara ọtụtụ ndị mmadụ banye n'otu ụlọ wee yie egwu ịgbagbusi ha, ebe ndị ọzọ riri mbọmbọ ma tinye isi n'ọhịa. Amabiga ọnụọgụgụ ndị nwụrụ na njinji ahụ jirinụ. Ka o siladị, ụlọ ọrụ INEC akasiela ezinụlọ nwa amadi a obi ma rịọkwa Chineke ka onye ha obi ha ga-eji wee die ọnwụ nwa amadi ahụ. Ndị uwe ojii steeti Anambra nọrọ n'ụbọchị ụnyaahụ
kụsasịa amụma ndị ọkpa egbe mara ịwakpo ngalaba ụlọ ọrụ ha dị na Ntige bụ nke dị n'ọchịchị kansụl Oyi na steeti ahụ. Nke a bịara site na oku gbatagbata nke ụlọ ọrụ a kpọtụrụ ndị isi ụlọ ọrụ ha mgbe ndị ọkpa egbe awakpọrọ ha. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii bụ CP Echeng duru ndị ọrụ ya jee agha ahụ n'elekere anya 3 nke ụtụtụ tata. Ha gbagburu otu n'ime ndị ọkpa egbe a ebe ndị otu ya riri mbọmbọ. A napụtara ya egbe ọkpọkọpịọ tinyekwara mgbọ nakwa ọtụmọkpọ nke o ji chere onwe ya. Kosiladị, onye kọmishọna ndị uwe ojii sịrị na ha agaghị ala azụ n'ịrụ ọrụ nchekwa ndụ na ngwongwo dịka o toro ndị otu ya maka mbọ ha gbara izute ọnọdụ enweghị nchekwa na mpaghara ahụ. Ndị isi ọchịchị mba Amerịka arụọla ndị uwe ojii Naịjirịa nakwa ndị agha ya tinyere ụlọ ọrụ nchekwa DSS aka ọjọọ dịka ndị mpụ na aghụghọ zuru ahụ nakwa ndị na-emegide ugwu ruru mmadụ tinyekwara enweghị nsọpụrụ nye iwu. Ngalaba nchekwa mba Amerịka bụ US Department of State kwuru nke a na mpịaka ozi ya banyere omenala nchekwa ugwu ruru mmadụ na Naịjirịa nke afọ 2021. Ọ sịrị na mpụ na aghụghọ nakwa enweghị ngalaba ikpe ziri ezi gbasiri ike bụ ya kpatara ndị ọrụ nchekwa ji arụ ala ma na-akpa agwa ka gasị na usu enweghị ọnụ. Ọ sịrị na a na-enye mkpesa megide arụ a ndị uwe ojii, ndị agha nakwa ngalaba DSS na-akpa nye ndị nkịtị bụ ndị na-achị achị, mana ndị ọrụ nchekwa na-emegide ikikere ndị nkịtị a dịka bọị ka nna ya ukwu. Ọ sịrị na enwe na ọtụtụ mkpesa nke na-egosi na ndị ọrụ nchekwa kpara arụ dị iche iche bụ nke gụnyere igbu ọchụ n'ụzọ iwu na-akwadoghị, ikechi ndị mmadụ ọnụ ma gbochikwa ha ikwupụta okwu dịka o si kwesị, mmetọ ugwu ruru mmadụ tinyere ịchụgbu mmadụ n'ihi okwu ndọrọndọrọ ọchịchị nakwa mpụ na aghụghọ ndị ọzọ na Naịjirịa. Amerịka sịrị na ụzọ na-edochaghị anya nke eji enye ndị kpara arụ a ntaramahụhụ na-akpalitekwu arụ a ji arị elu bụ nke na-eme. Ọ sịrị na ndị nwere apata ukwu na-ekpuchite ọtụtụ ndị uwe ojii ka ha gharakwa ịnata ntaramahụhụ ruru ha. Ụlọ ọrụ mba Amerịka sịrị na gọọmenti na-ehiwe otu nnyocha bụkwa ndị na-enyocha ndị ọrụ nchekwa mana anaghị agba n'anwụ ozi nnyocha ndị a iji wee mee ka ndị a nye ngụkọ na-arụ ndị ha kpara. Ọ rụtụrụ aka sio na ụlọ ọrụ abụọ na-enyocha mpụ na aghụghọ bụ Independent Corrupt Practices ICPC nakwa ụlọ ọrụ Economic and Financial Crime Commission bụ EFCC ka a na-arụtụ aka dịka ndị na-anaghị akapị ọnụ usoro nnyocha mpụ ha tụmadị nke metụtara ndị bụ akatamkpo n'usoro ọchịchị. O boro ụlọ ọrụ ndị ebubo sio na ha na-ahọrọ ndị ọrụ gọọmenti bụkwa ndị ha na-enyocha n'okwu mpụ ma hapụ ndị bụ akatamkpo na-aganye aka na mpụ na aghụghọ. N'okwu gbasara ugwu ruru mmadụ, ozi a kọwara sio n'otu kọmitii ehiwere imegide inye mmadụ ntaramahụhụ ka a na-egbochi ịrụ ọrụ ha dịka o si wee kwesị, ebe ọ bụkwa na enyeghị ha ikikere kwesịrị n'ụkpụrụ iwu tinyekwara enweghị ego eji arụ ọrụ. Ọ sịrị na ụlọ mkpọrọ Naịjirịa bụ nnọọ nke na-eyi ndụ egwu bụrụkwa nke nọ n'ọnọdụ ọjọọ dịka ọ sịrị na ndị mkpọrọ na-ejupụta dịka igurube n'otu ụlọ, ezi nleta ahụike nakwa nri tinyekwara mmetọ ndị ọzọ bụkwa nke na-ebutere ha ọnwụ. Otu na-achụso ugwu ruru mmadụ Buhari Iwa n'aha mkpirisi bekee akụsuola onye isi ala Muhammadu Buhari n'ihi ogbugbu ndị mmadụ na steeti Benue nakwa steeti ndị gbara ha okirikiri. Otu a rụtụrụ aka wee sio n'ọchịchị onye isi ala Buhari zipụrụ ozi nke otu a kọwara dịka nke na-enweghị isi ngwa ngwa anyị mesịrị ntọrọ maọbụ gbuo mmadụ bụ ndị aka ha dị ọcha site n'aka ndị na-eyi ndụ egwu. Otu a sịrị na Buhari Iwa katọrọ ọchụ ndị a na-egbu na steeti Plateau nakwa steeti Benue dịka nke jọkara udere na njọ ma kọwaa ya dịka ihe a na-ahụzi kwa ụbọchị. Ọ sịrị na ọ na-ewute ha na onye isi ala Buhari na-ezipụ ozi na-egbugbere ọnụ ma o nweghị ntaramahụhụ ọbụla enwere n'ụkpụrụ iwu iji wee kwụsị ndị a na-egbu ọchụ. Ma ozi nke onye nchịkọta otu a Buhari Iwa bụ Emmanuel Onwubiko zipụrụ, o kwupụtara nkwado ya nye oku ahụ aka na-achị steeti Benue bụ Samuel Otom kpọkụrụ ndị ụmụafọ ya wee gwa ha ka ha bulie ngwa agha wee chekwaa onwe ha. Kosiladị, Buhari Iwa sịrị na ndị ọrụ nchekwa na onye isi ala Muhammadu Buhari awụọla ndị Naịjirịa n'ala ma gbakwa ọnyụpa ịzụta ihe a tụrụ ha n'ahịa dịka ọ sịrị na mmadụ ichekwa onwe ya pụọ na iyi egwu bụ nnọọ nke dị n'akara nke 33 mpaghara nke 2 bụ iwu na-achị Naịjirịa. Kosiladị, Buhari Iwa sịrị na ihe ịma aka n'ihu na nchekwa obodo abụrụla ihe na-eme ọhaneze ụra aga n'anya dịka ọ sịrị na ọ dị oke mkpa mmadụ ichekwa onwe ya tụmadị na steeti ndị ahụ bụ Benue na Plateau. Na nso nso a ihe ruru 1,000 mmadụ 6 bụ ndị na-enweghị ebe obibi n'ihi agha ndị na-eyi ndụ egwu busoro ndị bi n'ọchịchị kansụl Kanam na steeti Plateau, ebe ọtụtụ n'ime ha na-ehi ụra n'ime ahịa nakwa n'ụlọ akwụkwọ praịmarị. Aka na-achị steeti Benue site n'ọnụ ode akwụkwọ ozi ya bụ Michael Ikuru kwuru okwu wee kpọkuo ụmụafọ ya sị ka ha bulie ngwa agha wee chekwaa onwe ha pụọ n'ihe iyi egwu ọbụla.
Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ dịka onye agha ka ị nọ n'otu ndị agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyokwuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Opekampe 29 alaala mmụọ dịka ụgbọ mmiri bu ha kpugharịrị n'iyi dị n'obodo Magama nke dị n'ọchịchị kansụl Shagari na steeti Sokoto. Ozi anyị nwetara kọwara sio na ndị alara mmụọ ụnyaahụ bụ Wednesday bụ ndị na-ere nkụ eji esi nri nke ụgbọ mmiri ha kpuru iyi akpọkwasịrị Shagari mgbe ha na-aga ịchọ nkụ n'ọhịa Ela. Kosiladị eliela ndị a n'usoro olili ndị alakụba. Aka na-achị steeti ahụ bụ Aminu Tambuwal bụ onye bịara ọgbakọ olili ahụ kwupụtara ọnwụ 29 ndị a dịka ọ sịrị na mmadụ 6 n'ime ha nyara ndụ. Onye ndu obodo ahụ bụ Alhaji Magaji mere ka amatasio na mmadụ 23 n'ime ha bụcha ụmụntakịrị ndị nwanyị ebe 6 n'ime ha bụ ndị nwoke. Magaji sịrị na nkụ bụ nnọọ otu mgbere ndị obodo ahụ na-atụ ebe ha na-agafe iyi dị n'obodo ahụ wee banye n'ime ọhịa gaa chọta nkụ. O mere ka amatasio na ndị alara mmụọ hapụrụ obodo ahụ n'elekere anya 10 nke ụtụtụ Wednesday tupu njinji ejie. Ụfọdụ ụmụafọ obodo ahụ sịrị na ọ bụ oke ụbịam kpatara ndị na-eto eto obodo ahụ ji atụ mgbere nkụ iji wee nyaa ndụ. Ọ sịrị na ha enweghị ezi mmiri ọṅụṅụ, ụlọ akwụkwọ dị mma, ọkụ latrik, ụlọ ọgwụ nakwa ngwa ndị ọzọ eji enyere ndụ aka. Otu nwaafọ obodo ahụ bụ Maazị Mohammed Dammai Mota sịrị na ha na-akwụ naira 50 nye ndị ọkwọ ụgbọ ka ha wee bufee ha n'iyi ahụ. Anyị ga-echeta na njinji a jikwara n'afọ 2021 mgbe mmadụ 13 lara mmụọ n'iyi ahụ dịka ụgbọ mmiri ha kpuru n'ime obodo Ganga dị n'ọchịchị kansụl Shagari mgbe ha na-agafe iyi ahụ ịga mmemme agbamakwụkwọ. Otu akpọkwasịrị Berom Youth Molders Association na steeti Plateau ekwupụtala sio na ndị ọkpa egbe Fulani akụchiela ime obodo 68 ma gbukwa puku mmadụ 11 kemgbe afọ 2001 rute taa. Onye isi otu a bụ Barrister Daliop Solomon Nwantiri bụ onye kwupụtara nke a n'otu ọgbakọ ndị nta akụkọ emere ụnyaahụ bụ Wednesday na Yom katọrọ mwakpo awakporo ogbe ndị gbara ọsọ ndụ bụkwa nke dị na Rantis na Barokinladi n'ụbọchị Tọzdee gara aga ka ndị Fulani na-achị Nnama wakporo ma gbuo ụfọdụ ndị gbara ọsọ ndụ n'otu ogbe ebe edowere ha kemgbe afọ 2015. Otu a bụ BYM sịrị na ndị Fulani ọkpa egbe achụpụla ndị mmadụ bi n'ime obodo 68 bụkwa ndị agbụrụ Berom bụ ndị nwe ala ebe gọọmenti na ndị ọrụ nchekwa agbaala ọnyụpa ịgbatara ha ọsọ enyemaka. N'otu aka ahụ, otu ndị ntorobịa nke ụmụafọ Berom gosiri mwute ha si n'ọchịchị etiti agbaala ọnyụpa inye ha ijeri naira 10 nke ha kwere ha na nkwa dịka ego iti aka n'obi, tinyekwara ịrụnye ụlọ ndị uwe ojii na mpaghara ahụ bụkwa n'ihe mere eji ahụta oke mwakpo n'ime obodo ndị ahụ kwamgbe. Ọhaneze ndị Igbo ekwuola sio na ha na-atụ atụmatụ ịrụnye ụlọ ahịa ọgbara ọhụrụ na mpaghara South East dịka otu akụkụ iji belata ọnọdụ enweghị ọrụ ndị ntorobịa na mpaghara ahụ. Onye isi oche otu kansụl ndị okenye na ọhaneze bụ Chief Emmanuel Iweanyanwụ kwupụtara nke a n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday mgbe ọ nabatara ụmụ akwụkwọ ndị mesịrị ọzụzụ n'ụlọ akwụkwọ Innocent Kiara Academy. Iweanyanwụ mgbe ọ na-anabata ndị ntorobịa n'Owerri, isi obodo steeti Imo, sịrị na otu ahụ na-elekwasị anya na ikpochapụ ahụhụ ndị ntorobịa na-ata n'oge a nakwa ọnọdụ enweghị ọrụ tụmadị n'oge a ọnọdụ enweghị nchekwa na-arịkwa elu. Ọ sịrị na ọ bụ n'ihi nke a bụ ya kpatara otu ahụ ji akpa nkata ịrụnye ụlọ ahịa ọgbara ọhụrụ n'atụmatụ ha iji wee zute ọnọdụ enweghị nchekwa nakwa ọnọdụ enweghị ọrụ ndị ntorobịa. Ọ sịrị na mmadụ 27 ndị ntorobịa bụ ndị sitere n'ọchịchị kansụl 27 nke steeti Imo bụ ndị gara nara ọzụzụ n'ụlọ ọrụ Innocent Academy bụkwa ndị enyere nchọnchọ ego nakwa ngwa ọrụ nke ha ga-eji wee malite ịrụzi ụgbọala nke aka ha. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ma tupu anyị apịachie ya, gerenụ ọkwa agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12
abụọ nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us02web.zoom.us/j/891702199953. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Ọgwụ na ụbọọkụ ahụ anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke a kpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịanụ.